ọcha, obi dị ọcha na ihe ọrụ. Onye kpatara ebe ọbụla amụrụ ọmụma ife onye ọbụla agbakọ na-ete pawuda. Kedu ife eji wee lụ pawuda? Nzu dị n'ime ala, ife ruru ya gbasịa ya okirikiri, mana mgbe ebutere ya ọ na-achakwa ọcha. Ife o gosiri onye ọbụla ji nzu ebe onye ọbụla ji nzu eme ihe na ife dị ọcha ga-adị na-eme. Ụfọdụ oge efu ndị tere nzu n'anya asị na gbaba ọsọ asị facha akụrụ mara ezi. Mgbe mmadụ tere nzu n'anya, ife na ogosi bụ na ya chọrọ na mmụọ na nkata, na mgbe ya ga-afụ ji eji anya afụ mmụọ ahụ na mmadụ na ọ bịara n'udo, maka na nzu bụ bụ gịnị? Nzu bụ gịnị? Nzu bụkwa aka dị ọcha. Nzu bụ gịnị? Nzu bụkwa obi dị ọcha. Nzu bụ gịnị? Obi dị ọcha. Maka na nzu bụ aka dị ọcha, na-enye mmadụ nzu n'aka. Na-enye mmadụ nzu n'aka. Nchọ onye nzu ka eke ga-esi nwe nye nzu. Dosi aka. Kụpụrụ m ụmụaka ọdịnala ga-adị. Nchọ onye nzu dosi aka. Onye agwa mfe kpatara eji edosi ya n'ala. Onye ahụ eme gịnị? Eru unyi. Ọ sị na ife ji edesi ya n'ala. Onye chọrọ ihe ya, ị mara ma aka ya dị ọcha ma ọ bụ na aka ya dị ọcha. Aka nwere dị ọcha bụ na mgbe ọ bụrụ aka. Aka dị ọcha bụ na mgbe ikwu n'eziokwu. Ị mara onye kwu n'eziokwu maka na ngwere niile mapụrụ na anyị mara nke afọ ọsịna akpata eji edesa. Daalụ. Onye ga-agwa m ihe ọzọ eji edesa nzu n'ala. Okay, ife ji edesa n'ala gị wee tụtụrụ ngwa. Louder. Okay, daalụ. Maka na ịmara m aka ya ọ dị ọcha. Ọkwa kwuru. Emena ifele na ị chọrọ isi ya n'oyibo, ọkwa dị Igbo ka anyị na-asị, ọ ma Igbo na afọ na isi gịnị? Ịbụ onye Igbo, nye m aka, were ego dị n'ọkụ. Oke, daalụrụ ụmụ m. Ife ji atụpụ nzu n'ala bụ gịnị? Maka na ị mara ma onye na-enye nzu dịka isi wee kwuo, ma aka ya ọ dị ọcha, ihe onye ma ya mali ya. Mgbe itebele ya n'ala maka na ana bụ mmụọ, ọ bụrụ na aka ya dị ọcha, ọ tụtụrụ ya, ọ ya na anama. Ana-afụ gị ya. Ọ bụrụ na aka ya dị ọcha, ọ tụtụrụ ya, ana-afụ gị ya. Ọ bụ na-aghọta. So mgbe ọbụla nyere mmadụ nzu, ife o gosi bụ na ị nabatara aka. Hello. So ị bịa na be m nye nzu, kedu afọ ya? Nso obi orodogwu, agụbata ọfịa. Mma na be m ngwa na nzu. Ọkwa ifuru ịpụ ezigbo oyi mana mma enyeghị ya n'aka, debere gị ya n'ala. Amara m obi ọra ma ebumnobi iji wee bịa ma ọ dị mma. Okay, now, ngwa mee nzu. Obi ọra ngwa were nzu. Mekana nzu ka mama ya were nzu obi ọra. Ọ si aka mara nzu a na-amụ oyi. Kụpụrụ ya aka. Hey, kukuru na aga go. Dalo kwa nyemuzo, nyegache muzo. Iti kwefu na lebani anana. Dalo wa. Ke nwa muru, ke nye muru nwa. Ogi muru nwa. Hey, ya kambe ya kana. Ayo nwa. Hey, ogadile nwa. Ogadile nwa. Ogadile nwa. Ibu isu na nebo ni n'anya, unni nebo ni n'anya. Ife anyị na-eme abụla ihe ọjọọ, oye ndị China nọrọkwa ha na-eme nke ha, na-eme chọmpi onwe ihe ndị India na-eme ha na-eme nke ha na-eme nahi,
Isn't it? And then if in their family there in that church, fair well you get one at the white and red, okay? Any ritual, okay? For the kind of work I have a ritual. But when I see, and they about your mother, and when they went to her, was him, Ogini Batarana, men carry or do wait to I see, and when what I came in the ya bupiko mo ni floye kamanzu malumi yo mako mo ni floye melenzu nanya malumi yo mako funobi mo ni fu onye jinsi o yo mako funobi agbala ni oso mo ni jidenzu mo ni fe nwa nwoke o si na aka malanzu ana that is aka malanzu need to go purify is that purification. In a church, Ash Wednesday, okay, now for the Nigerian local, where they only Maniru. Your child will found my Niru, family, Madame Nafasi Hamans, soon now only get a one. I got the little moment, eh? Answer now, who I got say, oh, I got food, Mother Jaga, say, I got food, say. Ne don't know, Manya. Say, Manya. Say,